nekwe na ọmarịcha nwatakịrị nwaanyị anụnwa ji maka ụta amụ wee na-eche ka ife melu Osinachi ka o mee nyanwa. Ndị be anyị bịakwanụ nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ sinsi tata anụnwa na na-akọwa na ya bụ nwatakịrị nwaanyị bụ onye Ebonyi steeti na ọ dịkwanụ 15 years bifo ya na nke okoko nke nwoke ọnụ na-afụ kịta bụ isi dada daa anya ka onye na-aṅụ mkpụrụ mmiri na-eme aka ntụtụ wee bido di na nwunye ka oyi nwoke ka oyi nwaanyị kava na-eme na ma amarọkwa na kịta anụnwa na ya bụ nke nwaanyị dịzi 18 years n'ọkwa ya ka Alison nọzikwa nke nwaanyị kpọba ya na foonu na ya gbatara ya ọsọ enyemaka na di ya egbukwa ya unu fụ ihu nke nwaanyị a ya kpata na ma ya etinye nwunye bụ ife onyonyo n'ihu akwụkwọ anya ya niile akwara ya akwa imi ya akwara ya akwa digelu dị ọcha ọbara ebe niile ahụ ya afọlọkwa onye ka Alison si ataba wee gbalụ wee jebe Ịsọrọ na Lagos steeti ka o jee napụta nke nwaanyị a n'aka nke nwoke orukwazie nke nwaanyị okwu ya tọnụgharịkwazie na asị hapụ di ya na ọ bụrụ na akpụrụ di ya ka ọ tị na di ya nwụọ na ya atị na onye nwa gburu di ya mana gụnwa ọ bụrụ na ọ kụzighị efe ịda itetaghụ onye ka ya atị gburu ya bụ efu nwatakịrị nwaanyị nọrụ n'ụlọ ọgwụ na-eti mkpu na-ebe akwa na si agbakwa na ndị uwe ojii ka akpụrụ di ya ụnụ amakwa na ndị ụlọ ọgwụ nọrọ na-agwa nke nwoke a na ya na-egodo ife o tiri nwatakịrị nwaanyị a na o metaghị ya n'obe efu n'ọba agamefu nke nwoke a na-arịpụrụ anyị kwọnụfa na fa hapụrụ ya nwunye ya na fa ya gwa ya ka ya na nwunye ya esi wee bi na ọ gbasa alụfa ụnụ a na-anụkwa ụnụ achọghọ nkụrụnkụrụ kụrie ya isi ebe ahụ ebee ka nne na nna nwatakịrị anụnwa nọ na fa ya eje kpọrọ nwafa ka fa na-eche mbọsị aka uworo nwafa fa apụta n'ihu akwụkwọ ibe anya m na fa chọrọ justice ụnụ amakwa na nwanne nke nwoke anụnwa nke nwaanyị na ebe a wee na-agwa Alison na fa kpọrọkwa ya bụ nwatakịrị nwaanyị nwanne fa nwoke na-anụ ka nke nwaanyị nawa ya abịazikwana na befa na nke nwoke a ya egbukwu ya n'okwu oge ọbụla ka nwanne ya nwoke anụnwa ji akụnya bụ nke nwaanyị sepurete lamanda bido sheka danduka na fagwa nke nwaanyị ya na wabe nne na nna ya nke nwaanyị jụkwa na ọ ya ana nke nwaanyị nọrọ ebe a na-ekwugheri na mama nke nwoke alaikeghị ya na ọ fụghị ya n'anya ọmụma nke nwoke gwara nke nwoke ya kụba a na-akụghị nọrụ iji maka ụta amụ ka ego ka moto ka gịnị ka ife nke nwoke na-emekarịcha ọ na-alachaghị ọhụ o bu nnukwu amụ ejo na ya ana ọkụ gbuo gị enwuhụ na akwụna n'ebe nkwa nwa na ụna nka ife a na-akụ unu kịta unu were ume nwa agbọghọ wee na-edi ya ọkwọ mgbe ị ka alụ nka ka ị ya anụ ụda ya mgbe a ka ị ya debe ịka nka ịghọta ije Alison wee nọrọ ebe a wee na-ekwuo maka ndị na-atị n'oke akpụrụ nke nwoke a n'ike nọọ maka ife merie mgbe o jere Abia steeti unu mana o nwere otu nwaanyị belụla anya m mgbe a pụta n'ihu akwụkwọ na onye nke ahụ na di ya kụcharịa kwụsịtịa ya eze niile dị ya n'ọnụ nwanne nke nwaanyị wee vidio nke nwaanyị wee tinye n'ihu akwụkwọ na-akpa Alison ya gbatara ya otu enyemaka na mamafa amụtaghị nwoke na nwaanyị ka mmafa mụta si na onye akpatala ọgọ fa nwoke ji wee na-achọ ka o tigbuo nwanne ya nwaanyị na fa kwuo okwu nke nwoke atịfa na fa enweghị ọnụ na otu enweghị ọnụ na fa enweghị nwoke nọ nke o kwuru ya eme na nke nwoke na-emegide fa maka na mama fa amụtaghị nwoke ndị mmadụ wee fụ ya bụ ife onyonyo ọ ga-avaịra n'ihu akwụkwọ ndị blọga tiburu ya Alison na-agbalụdu ebe ahụ nke nwaanyị tia na ọ kpọrọ ya bịa na nwanne ya nwaanyị chọrọ ịchụpụ ya na di na nwanne ya nwaanyị anụchọ di kọba ndị blọga tiburu ya bụ vidio ọnụ nke bụzi na Alison ji ifele wee naba ife nke nwaanyị na-emezi oge ọbụla ya na di ya fapụta n'ihu akwụkwọ fa na-amị ọnụ ọpọ na eze adọzikwa ya n'eze ife ihu ya oduka onye turela ada nkota riri elu na-amụ ndị blọga ati amụ n'onye ka Alison tiri ọ na-ejelu maka nke anụnwa Alison ka nke ọrụ onye kpọghakwa anaghị ebịa otikwazie na agwọ ọfụrụ na ọ bụghọzi eke ma ọ na-eke na ọ bụghọzi agwọ si ya na nsogbu adịghị n'ịbalụ frit wee bịa and na onwe ndego na fayi na ya na di ya na ebe ahụ merụ transfa ọ bụrụ na fa ekwezi emie and ya amaka erife ego fa ya akwụnwuna mgbe a ka ihe ejezikpọ ndị uwe ojii fa abatazie na ya bụ okwu ndị uwe ojii bịazie na ọ bụ na fa enyeghị ya ego fa wee na-ajụzi kedu ife na-ese kedu ife kpatara fa ya ejikwu ụgwọ fafụzi ihu nke nwaanyị ndị uwe ojii amalizie na fa ya kpụrụ nke nwoke ka nke nwoke na ya hapụzie a na-akụghị nọrụ ete na ya ana ịnaghị nọrụ n'onwe ndị nọ na vileji na nne ejikwa ozu na-atọ ụtọ n'onwe ndị nọ na-achọ ndị ya nwụ ka erie nne akwamozu mmanya awufu laiti awufu onwe ebe gbatalụva welu maka amụ nọrụ ka nke nwoke kugbuo gị o jekwara nụrụ nwaanyị ọzọ ụmụ nwaanyị kwụ na laịnụ na-achọ dị ka nkụ nwere ike mgbatị ya akwa ga adobe ozu na ya na ụmụ nwaanyị ọzọ
anọrụ n'elu na-agbara ije na mmadụ bụ egwu a na-atụrụ ya otu amụ a na-alaghị otu n'iti ebe odugu nọ n'ala ịnọrọ ebe ahụ o nwere ike nke nwoke nụbadie nwaanyị ọzọ o jekwa ka ọ kụwa ya ka o ti akụ ike ọ bụrụ onye nke ahụ ya akụwuzi ya bụ nke nwoke ọnwụa pee ndị a na-akụdo unu enwekwa famili unu etikwobe nne na nna unu enwere ụmụnna unu agha akpọnwụfa unu enweghị mmadụ na-ejegoro ndị agboro ka akụnye nke nwoke ahụ iti ya bụ okpu n'iti ịnọrọ a na-akụ ịdọ itinye iji maka ego ya maka ogbe amụ ya na-efuru ya n'anya mgbe ọ na-akụ gị ọfụrụ n'anya wee kụpụ gị ọbara n'ahụ onye akụpụkwara ọbara n'ahụ enwekwa ike akụwa gị echi ịda ma ga-etetazina agba ahụ mmiri ma ga-ekunidina onye nwụrụ anwụ gbakwara uzu onye nwụrụ anwụ anwụgokwa ndị dị nda na-akwọrọ ịkwọkịrịkwọ na-aga okotorigba nne na nna ya ejekwa na kpọrọ ofe ahapụ ịnọrọ ebe ahụ na-ezuzugharị ị na-anụ di ije na-aba skuulu gụọ akwụkwọ ma ọ chọọ ife ya emenyere nne gị aka n'ọrụ zọba amụ a na-atọ gị amụ n'ọchụ Alison na-akọwazikwa na ya bụ nke nwoke onye na-afụdo anya ka onye na-aṅụ igbo na mkpụrụ mmiri na ọ nọzikwa na kọstọdị ndị uwe ojii na aka na-aba aghọkwa anyị otu aka ka ọ bụrụkwa efe ịda aka na ntị na onye na-eti nwunye ya ịnụkata okwezikwago ụna agbata di na nwunye abụrụkwa iwu ndị ọkwa ezi emefa gbata nke nwoke fụ onye dị ya mma ọnụrụ nke nwaanyị fụ onye dị ya mma ọnụrụ n'ogeri nụọ di na abụọ marụ nke ka mma. Good evening. On this case, I got to Isolo, Lagos. I went straight to the hospital, and then I'm seeing some comments. People are blaming me, wanting to arrest the man, wanting to do this, wanting to do that. It's not like that, oh. It's not like that, oh. All right. Cases like this, you need to use number 6 for it. That's the reality. I've handled case in Abia State where the man and the wife were later laughing at me. You saw the video now. I don't know how I can't bring back that video. You know, let me try and bring it back. I'll try and bring back that video on my page. So you see where the husband and wife were making mockery of us for intervening. Do you understand? So when we got there to move the man out, to arrest the man, take him to custody, the lady refused. Was holding him at the hospital bed. The doctor even came and said, please let us leave them because of the noise. The lady was crying, shouting. And then we have to leave. It took us hours before my team that came in now find a way to remove the man from the hospital room. And then currently he's been taken to police custody because there are new findings on this matter that need to be investigated. All right. From what we are hearing now, this man has been with this girl from when she was 15 years. 15 years. This girl had to drop out from school because she wants to be with this man. So what she needs now are therapists, people who can counsel her. Not even me. I can't talk to her. Do you get it? Because I tried talking to her, she refused to listen to me. My own is to come there because I have seen blood. I have seen that she's. My own is to ensure that the police do the right thing, arrest the man to the custody, and follow up, make sure that the man is prosecuted for his crime. That's my own. For me to go counsel somebody, therapist, I am not one. So the DSVA, I have tagged them, I have messaged them. Possibly they will follow up on this case to ensure that this girl, a lot, girl is traumatized. Don't blame her. Don't blame her, okay? I want to thank the people, the lady that made this post that was at the hospital and saw her and alerted the public. Thank you very much. Very nice lady. I told you. Look at them here. These ladies here. Beautiful women, nice women with good hearts. God bless you all.